mere nwata ewere ife wee laba. Ụmụ Igbo ọganiru ọhịa isi ike kpata ego ihe ọma ije ọma. Ọmụ bụ Prince na Ikechukwu Udennaka n'Ugo Star Studios ka ọ na-akpọtụ. Ekelela m Igbo niile, Igbo kwezuo. N'Ugo Star Studios ka ọ na-akpọtụ. Ka anyị soro n'ofu ndị nwanne gị n'anya ọda dị mma. Anyị niile bụ ofu, enweghị onye dị iche n'elu ụwa. Ofu Igbo, ofu Igbo, ofu Igbo ka anyị na-asụ. Ofu Igbo anyị adịghị bụ n'ụwa. Igbo bụ ofu ka anyị bụrụ niile nọ n'ofu. Ịdị n'ofu na-adị mma n'ụwa nọ na-ebute ngozi. Ana m ekele Chineke kere ndị Igbo maka na o kechara ndị Igbo were ngozi were bunye ha. Igbo ji bụ ofu, Igbo ji abụ ofu. Onye si na ya ga-abụ ofu, onye ahụ Chukwu ga-akpọ ya ofu. Mana anyị ga-abụ ofu, onye si na nna ya bụ onye. Igbo bụ ofu, anyị bụ ofu. Ihe ọbụla nwanne gị mere gị, biko gị nabata ya. Gbaghara ya, gbaghara ya, gbaghara ya ka Chukwu gọzikwa gị. Nwanne gị mejọ gị, biko gbaghara ya. Ndị niile mejọrọ asị m biko gbaghara n'ime. Onye ọbụla ka anyị bụrụ ofu m Igbo, ka anyị bụrụ n'ofu. Anyị agaghị abụ n'ụmụaka wee ruo n'ịla nka. Ka anyị bụrụ mkpụrụ ma anyị ji amụta. Maka na anyị bụ ofu, anyị bụ niile n'ofu. Onye gbara nwanne ya so, onye si na nwanne ya bụ onye a. Ifu nwanne gị, ifu nwanne gị ebe ọ nọ na nsogbu. Enweka ije nyere ya n'elu ụwa, biko inyere ya. Enwe ihe ị ga-emere ya n'elu ụwa, biko gị mere ya. Onye si na nna ya bụ onye a, onye si na nna ya bụ nka. Maka na anyị bụ ofu, anyị adịghị bụ ọnụ ụwa. Igbo bụ ofu, ụmụ Igbo na anyị bụ ofu. Nyere nwanne gị aka, mfu nwanne gị na nsogbu. Ajụzila nwanne gị maka na nọ nsogbu. Echiri na-emeghị echi, ịmaghị onye jenyere ibe ya aka. Agwalara iwe nwanne gị maka na ihe adịghịrị ya mma. Mana na anyị bụ ofu, were obiọma kpabara nwanne gị. Ụmụ Igbo nwobe na aṅụrịkwana, anyị ka anyị bụ ofu. Nwobe na aṅụrị n'elu ụwa na Chukwu gọziri anyị, gozi anyị, gozi anyị. Were amamihe nye anyị, were ngozi tinye anyị n'aka. Ụwa anyị n'elu ụwa anyị jere, anyị nọ na ngozi. Ebe niile ụmụ Igbo jere, ụmụ Igbo nọ na ngozi. Ebe ọ bụ na ụmụ Igbo na-eje, Igbo na ngozi. Aja ruo oyibo, ebe niile ha nọkwa na ngozi. Ndị nọ na Liberia, ngozi ngozi ngozi. Jebe niile ebe n'ụwa ụmụ Igbo nọ n'elu ụwa, ngozi so ha na-eje, ha na-akpatakwa ego. Jee n'ụlọ be ha, jee ruo n'ụlọ dị mma. Onye Igbo fụ nwanne ya na mba nọ na ọ ga-enyere ya aka. Nwanne m nyere nwanne gị aka na ọ ga-adịkwana gị mma. Adịghị ekota nwanne gị ekota mgbe o sibe ikere n'ụwa. Nwanne ka ị ga-akpọ n'ụwa, ọyị ga-agbakọ ọsọ. Nyere na nwanne gị aka, nwanne m onye sizi na ya bụ ka nka. Maka na onye nwere nye echi, maka na echi etoka akwa. Maka na enweghị onye nwe echi m, maka na echi dị n'ime. Igbo bụ ofu n'ime ụwa, anyị bụ ofu. Ebe niile nna gara n'ụwa na afụrụ m ụmụ Igbo. Ndị niile ebe niile ụmụ Igbo nọ ya. Ebe ọ bụ
Igbo bụ ike, Igbo bụ ngozi ejela mba. Ọ bụ Igbo bụ ike, Igbo bụ ngozi ejela mba. Igbo dị na mba, ọ dị mma, ndị mba eriju afọ. Ụmụ Igbo na-agbakwa mbọ, ụmụ Igbo na-emesi ike. Biko ka anyị were ofe obi, ka anyị were ofe obi chebe. Onye sizi na ya ya bụ nke a, mụba aṅụrị o. Igbo bụ ofu o, ụmụ Igbo ụmụ Igbo unu bụ ofu. Ofu ebe ofu, ndị si na anyị ga-ebe ofu, asị m ekene dịrị n'ụnụ. Ndị niile nara ugbo a, ekene dịrị n'ụnụ. Ka anyị nwebe na aṅụrụ ụmụ Igbo, anyị nwebe na aṅụrụ ụmụ Igbo. Ụmụ Igbo ka anyị nwebe na aṅụrụ onye ọbụla fụ nwanne ya n'anya. Nwanne gị emeta gị, biko gị kpọọ nwanne gị kụziere ya. Onye akụziri ya biko ya matakwanị ya. Ọ bụghị akụzirichara gị ijebe daịkwanị n'ogwu. Ọnụ nwanne gị na anyị niile bụkwa ofu. Ịbụ na onye Anambra, ịbụ Imo steeti na anyị bụ ofu. Ịbụ Enugu steeti, ịbụ Abia steeti anyị bụ ofu. Ebe bụ n'isi n'elu ụwa na anyị bụ ofu. Ebonyi steeti, Igbo niile anyị niile bụ ofu. Igbo bụ ofu o. Onye kpara ibe ya nsị, mmadụ egbula ibe ya mma, na mmadụ agbara ibe ya egbe. Onye ọbụla biko fụ nwanne gị n'anya. Mmadụ ajụla nị nwanne ya, mmadụ emere nwanne ihe ọjọọ. Biko ngị ghara nị nwanne gị, biko ngị sogide nwanne gị. Sobe nwanne gị n'enu ụwa. Onye jụla nwanne ya na nwanne bụ nwanne. Ndị obodo furu onwe ha n'anya. Anyị ụmụ Igbo anyị ji afụ anyị n'anya. Obodo niile anyị jere furu onwe ha n'anya, mana ndị Igbo ga-afụkwa onwe ha n'anya. Maka na Chukwu kekere anyị ka anyị bụrụ ofu. Echi dịkwa mma. Ihe niile Chukwu ji emere anyị, ọ ga-emere anyị ya. Mana onye ji n'aka na-adọkasịba onwe ya, ịdọkasịba onwe gị, ọ bụrụ nsogbu. Ihe niile anyị na-achọ Chukwu ga-emezuru anyị ya. Anyị na-achọ Biafra, ọ ga-adị mma. Anyị nwere ndidi na ọ ga-edokwa nke anyị. Ọ bụghị ndọkasị ahụ, ọ ga-abịara n'onwe ya. Maka na anyị bụ ike, maka na anyị bụ ike. Igbo bụ ọjị, ọjị juru n'ụwa. Ofu ọjị nọ n'etiti ụwa niile. Aja eji akwatunwu akwatunwu. Onye tinye aka ya wee ya mmiri. Ụmụ Igbo, onye ọbụla nọ n'elu ụwa, were Chukwu bute ụzọ. Ife ọbụla ị na-eme, ị na-agbalị elu, ị na-agbalị ala. Na Chukwu nna nọnyere anyị ụdị niile. Ihe niile anyị na-eme n'ụwa abụghị n'ike anyị, kama na ọ bụ n'ike Chukwu anyị ji emenu ụmụ Igbo. Ihe niile anyị chọrọ Chukwu nyere anyị ya. Gịnị ka anyị ji etiwasịrị, gịnị ka anyị ji eberakwa? Ọ bụ ihe dịzi mma dị na-akụwasị isi. N'ezie ndị na-eme ọfụma, onye ọbụla na-eme ọfụma. Nwanne m lelegide gị na-agbazikwa ụgbọ. Ibili mgbe ọbụla ị na-eriju n'afọ. Mgbe na ndị abịara be ha gụọ na agụnifa, mana anyị na-ebe ọfụma, anyị na-eriju afọ. Ka anyị bụrụ ofu n'ụwa na Igbo bụ n'ofu. Ije na Amerịka, ụmụ Igbo nọ n'Amerịka bụ ofu. Ije na London, ụmụ Igbo nọ na London bụ ofu. Ije na China,
nwanne m unu nwere ebe aṅụrị onye cheziri ibe ya echiche onye chezi ibe ya echiche ọjọọ maka na ụwa nke anyị na-abụghị ndị be anyị niile bịara abịa ofu ụbọchị anyị ga-ala. Gịnị ka na-etiwasịziri isi ọkwa na ego ego a anyị akpatala ego ka anyị mechie ọnụ were nwayọọ dibe ga anyị were nwayọọ kenebe Chukwu onye ọbụla kenebe Chukwu ikpena Chukwu nwanne m nke chetakwa Chukwu nwanne m nke kene Chukwu. Mmejọ gị gbaghara m na ọ dịghị m mma, nwanne gị mejọrọ gị ya gbaghara gị ya gwa ya onye sịkwara ya bụ na onye abụghị ya na-ekwu maka na ụwa mepere anya onye ọbụla ga-amata ife. Ụwa mepere anya onye ọbụla ga-amata ife. Anyị mere ife anyị niile bụ ofu, onye ọbụla nwere nwayọ n'ihe ga-adịrị mma. Nwanne gị jee ji ijide ngị ya nenene ya maka na echiri nne na anyị na-etokakwanye echiri na otu aka onye mmechi anyị nyere tata echiri na ọ bụrụ ya ga-enyekwara nne gị aka. Mee n'ihu ka anyị bụrụ n'ofu Igbo bụ ofu ka na-ekpekpere oge niile abalị n'ụtụtụ na na-emekpe ekpere mgbe niile. Chukwu na-anọnyere ndị Igbo weta udo n'ala Igbo. Chukwu na-anọnye ndị Igbo weta ngozi n'ala Igbo. Chukwu na-anọnyere ndị Igbo mee ka anyị bite aka n'ụwa. Chukwu na-asa ekpere mana anyị niile bụ ofu ka anyị nwee ofu obi. Onye sị na ibe ya bụ nka, onye sị na onye ya bụ nka, nwanne gị mejọ gị gbaghara ya ka anyị niile bụ ofu. Onye Chukwu na nwanne ya nwanne ya gara na nwanne ya maka na osusu bụ isi nye ya chọba nwanne ya ọ bụla yi ka gachọ elu ụwa anyị bụ ofu. Ala m ekenesi ụmụ Igbo niile ndị nọ na Liberia, ndị ji ofu obi were eme ihe were eme ka ụmụ Igbo nọ na Liberia leela achịkọlọta ha ọnụ. Ala m ekele otu niile nọ na Liberia bụ ndị na-enye ezigbo ndụmọdụ. Ngwa ka nke n'ebe Ifeanyị Chukwu debere ya na oriakụ ya Nneka Chukwu debere ọ ya gazikwere gị nwanne m Ọkịja ka isiri bịa nwanne m. OBI Business Center, the best movie marketer and music marketer in Liberia. Papa Ejima anyị na-ekenekwa gị. Ndị si n'Igbo ga-abụkwa n'ofu ka gabana na Mbaise na ndị Mbaise nwere mmadụ Aiki Mbaise Ike Mbaise ka nke n'ebe Aiki Mbaise nwanne m na ọ ga-adịrị ya mma. Nwanne na-eme ka Igbo bụrụ ofu ndị abụbụ ndị na-ekene Aiki Mbaise Ike Mbaise Gamaka Too Much Production, the best moving producer in Liberia. Nwanne anyị ma onye Igbo ka nkelekwa osiri ọha na Liberia Kofi ezigbo nnike ụlọ ọgwụ mma nọmba 1 in Liberia. Ọzọ Igbo ndụ akụ na-atakasị n'ala Igbo. Ndị si n'Igbo bụ ofu zọbakwanị ndị Igbo arịwa nwa otu ụmụ otu makwa gị nwanne m otu adị ajọ onwefa maka na anyị nwabụ Igbo nwere ekele onye isi ya chairman. Ndị niile bụ ndị ọchịchị na Liberia bụ ndị Igbo. Ka Chukwu nọnyere ụnụ wee na-ayọkwa ụnụ jisikwa n'ike ka ụnụ si achịkwa jianị ndị Igbo mee ka anyị niile bụrụ ofu. Onye asịrịla onye abụ Imo, onye abụ Anambra, onye abụ Enugu, onye abụ Ebonyi steeti, onye abụ Delta, onye asịrị ya ofu asụsụ ka anyị bụ. Anyị adịghị bụ ọla elu ụwa. Ọ Israel ka anyị nwere imeji. Awụsa nọ na Yoruba, Awụsa nọ na Ghana, Awụsa nọ na Freetown, Awụsa nọ na many countries. Otu aka Yoruba si nweta imeji mana anyị nwabụ ụmụ Igbo bụla Israel n'ụwa niile. Israel Igbo bụ ofu bụ na obi aṅụrịrị elu ụwa. Chukwu na-ego
na anyị mesịa anyị niile were mmụọ ozi ya wee tinye anyị ebe ọ bụ na anyị na-agụ na-edu anyị. Onye agakwala mmụọ Chukwu nyere ya. Gbakọlata n'ọnụ dị n'ofu oge arụ adịla mma ọrị ụmụ Igbo ọmọ. Onye chefu n'onwe ya, mmadụ akparịla na nwanne ya, ebe anyị si bịa etoka aka, ihe anyị ga-eme bukwere n'ibu. Anyị gafe onwe anyị n'anya n'ihi onye na-achọ udo ga-achọ nri udo, onye mụ ihe n'udo ka ọ ga-achọkwa. Ngwuru isiri bịa mee ka udo dị na ya. Ụmụnna gị ka anyị chọba n'udo, ụmụ Igbo niile ka anyị fụ onwe anyị n'anya. Onye ọbụla nọ n'elu ụwa nyere ibe ya aka. Aka nni kwa aka ekpe aka akpa kwa aka nni wee dịkwa ọcha, anyị ga-afụ onwe anyị n'anya. Ụmụ Igbo anyị Igbo fo, onye ọbụla metụ nwanne ya aka, metụ nwanne ya aka n'Igbo onye Igbo. Udo dị mma n'elu ụwa bụkwa maka ndị chọrọ udo. Ndị bụ ofu ndị, Igbo bụ ofu ndị. Igbo adịghị ebu, anyị nwere ndị na-eme ọfụma, bụ ndị si ka Igbo bụrụ ofu n'elu ụwa, bụ ndị na-ekele. Nwe na-ekele Charles Odogwu na Anam, ndị siri Igbo jaba ofu. Charles ezigbo nwafọ si Anam wee bịa. Ọ gadere n'okomama ndị si n'Igbo ga-abụ n'ofu. Nwe na-ekele Chigibenu, ezigbo nwafọ si n'ala Igbo wee bịa. Akala eme uwe yi na Liberia. Chigibenu designer, LIB designer. Ndị si n'Igbo jaba ofu bụ ndị na-ekele. Ide ka nkelebe ide n'orie, ide n'ezi agụ, ide n'ala Liberia, ide n'ụwa niile, ide n'orie. J5 Chief Michael Ume, J5 ude n'orie, ude n'ezi agụ, ude na Liberia. Wee na-ekene Chief Mr. and Mrs. Michael Ume, J5 ude n'orie, eze ndị Igbo la Liberia, Ogbuehi gburugburu, landlord la Liberia, landlord la Nigeria, landlord n'ụwa niile. Ekenekwala gị nwanne m. Ojide ocheta ya na-akpọ Baby Go Ekenume, Baby Go Ekenume ya dịrị gị mma. Ojide ocheta nwanne ya, oge anọnyere gị. Baby Go nwanne m, ọ ga-adịrị gị mma. N'ụwa ma ndị na-emafọ maka nna kpọ Ambawa minista, onye minista aka na-eme ukpoyi na Liberia. Ndị na-emekwa ọfụma, ndị si n'Igbo ga-abụ n'ọfụ ndị. Ambawa St. Michael Chiemanu, Enugu Anambra, na ọ ga-adịrị unu mma. Ka anyị na-eburu ofu, unu chịba akwa n'ọfụma, mekwanụ ka Igbo mara na anyị bụ ofu. Ekene m ndị na-eme ka Igbo bụrụ ndị n'ofu. Eze n'Igbo n'ihi ga-adị, arụsị n'ọzọ ụbụrụ, ọ ga-adịrị gị mma. Eze n'Igbo nwanne m, na ọ ga-adịrị gị mma. Nna Okoli, Chairman Nnewi South na Liberia, ndị si n'Igbo ga-abụ ofu. Wee na-ekele vice ya John Paul Otube, Obi Tube, ndị si n'Igbo ga-abụ ofu.
bụ ndị ihe ama gwara bịara, ndị si n'Igbo gaba ofu bụ ndị ihe ọma ga-abịara nne. Maka ike n'ebe Chief Christian Okonkwo ọzọ Akunne 1 Chairman Alọcha Progressive Union Ojimoto eme ọjị na Morovia wee na-akpọ Ndubuisi mmiri nwa mama ọ ya gaziri ụlọ onye si eme ka ekwesị agba ya. Gwa ka nke n'ebe ezigbo nwanne anyị nwoke Edwin Chukwudebere na Ọkịja ya na oriakụ ya Mrs. Juliet Chukwudebere nwaanyị ma obi dị ya Adada Ugomma na Ọkịja ya gazikwere unu. Ngwa ka nke n'ebe Isu Pioneer Club Nwafia Imo steeti wee bịa ya na oriakụ ya ezigbo nwanne ọ ga-adịrị gị mma. Emeka Nwezi Igbo ezigbo nwafọ si ọzọ bụrụ wee bịa nwanne mmadụ ya gazikwere gị. Sir Cosmas Okechukwu Kpakpando Bado President Ọhaneze ndị Igbo Chairman Anambra State wee na-ekenekwa onye ọzọ Nze Chus Vice President Ọhaneze ndị Igbo ndị siri Igbo ya bụ ofu ọ bụ ndị a na-akpọ Ipolite na Ọkịja wee na-ekele Anayo nwanne nwere obi nwanne nwa m eri oriri ọkpa nwanne ọ ya dịrị gị mma Anthony wee na-ekele onye ọzọ ndị bụ ndị na-emesi ihe ike Baba South ezigbo nwafọ mụ emenwe ụmụnne ọ makwa eme. Wee na-ekelekwa Udo City ndị si na anyị jara aga n'iru ndị mere na Igbo na-aga ọfụma na-eje na-abata. Ngwa ya gaziere ụnụ ka anyị jizekwanị ka anyị werekwa n'ofu obi wee biri. Ngwanị ka anyị jebe na ebe Royal Plus nwa na-emesi ihe ike n'obodo. Wee na-ekele Izu 1 n'Uri Akajiokpo Aike Ojoto Eribe agwụ n'ala Igbo niile. Ka nkenekwara m Kesi Obinna n'ala Igbo onye Uri. Wee na-ekelekwa oke nwa n'Igbo niile. Oke nwa si m kelele ya ndị Igbo ka ezi maka Emi God aka ekpuchi ọnwa 1 na mba 4 ịnọkwala Liberia emesi ihe ike. Anyị Baba Dudu na Nnobi anyị na Nnobi ezigbo mmadụ nwanne m ọkwa na mpadịla ekele go. Wee ekele Godfather the General Godfather aka na-ebu ugbo na Liberia ndị niile si n'Igbo ya bụ ofu ọ ya dịkwara ụnụ mma. Ekpere m bụ ọganiru onye ọbụla bụ onye na-achọ udo bụ onye na-achọ ihe ọmụ nwanne ya. Chinedu nwanne m isile ya ara were bịa bụ obere nwa kpatara ego n'oge. Ngwa ka anyị kenebe Blessed Japan Chairman Zenith Friends Club Godmore Blessed Spare Parts. Anyị kelebe Oke Lagos na Kara Town ndị na-emesi ihe ike n'ala Igbo. Ọ ga-adịkwa gị m Oke Lagos na Kara Town ka esi abịa. Ka anyị kenebe Igwe Odopuo ndị bụ na Kimboga na-emesi ihe ike na Liberia. Igbo West Igbo 1 na Kimboga ya gazikwere gị onye Igbo. Ekenere m agba ego nkịtị Youth Chairman in Liberia ndị siri Igbo ga-abụ ofu. Agba ego nkịtị nwanne mmadụ ka anyị bụrụ n'ofu nwanne m. Chief Anthony Ụzọchukwu Agụ White Executive Governor aka ekpuchi ọnwa CEO Blessed Timor Autopass. Wee na-ekele Mr. Francis I. Ume CEO Condenser General Autopass. Ka anyị bụrụ ekene bujere Mr. Livinus Eze aka Livingstone mmiri 1 na ọgụ. Ngwa ka anyị kelee Mr. Uche A. Aleke aka Ebube. Wee bụrụ ekene na-ebujere Mr.
Ndubisi Eze aka enyi 1. Ngwa nwanne m anyị nwekwara mmadụ ndị Igbo bụ ofu Mr. Emeka Eze aka Genesis. Ndị na-eme ọfụma ka anyị na-ekene ngwa ka nkene ebe Chidebere Ụzọchi ezigbo nwanne mmadụ furu mmadụ n'anya na-ekene Honorable Original Japan na mgbagbu awa ego dị adị ọgọ ndị Nnewi okele nwanne m ngwa ka nkene ebe Asozu Don Christ aka Divine Grace ọ na-ekelekwa gị nwanne m ngwa ka nkene ebe anyị Gịnịka onye ala eji 1 of obodo ukwu ahapịkọna ka isi abịa ngwa ka nkene ebe Obiọra ọdịla nwa mmiri na-ekwuru mmiri ngwa ka nkene ebe Benden Ijezie ka nkene ebe Ivan anya ukwu ọpụta obie na Liberia Patrick Ọfọ na UBA Bank ka isi abịa o kelekwa gị nwanne m Alamekene Arinze Ezechukwu na Ishida ọnwa ndị Anọcha La Morovia Vice Chairman Alọcha Citizen Union na Morovia ka o si bịa o kelekwa gị nwanne m na-ekele Mr. and Mrs. Uchechukwu Aneke Uche J5 Group of Company Ebube Chairman nwa Ebube Chairman Big Brothers and the Friends Club of Liberia ya dịkwara gị mma nwanne ekene God Chairman United Friends Club of Liberia ọ ga-adịkwara gị mma kedu maka nkenke enyi Abadinego JJ Frank Chairman United Club Alamekene Okwueme Ebuka nwaka nwala Morovia lile E-World Enterprises Alamekene Ferdinand Nweke Nigeria Youth Farm ọ ga-adịkwara gị mma nwanne m ka anyị bụrụ n'ime ofu nwanne m Igbo bụkwa n'ofu mgbe na-ekene Mr. and Mrs. Uchenna A. Okechukwu ego ndị ụka Uche Condesta CEO Gotin Auto Spare Parts ya gazikwere gị nwanne m ngwa ka anyị kele ebe ọnwala China ọnwala ihe mbọsị ọnwala Morovia nwanne dị ụwa mma ekelekwa gị nwanne m ngịla oriakụ gị ọnwa ndị China ndị Igbo niile ngwa na-ekele Chinedu mama nwata kwọcha aka 1 of Enugu Ezike nwanne ka anyị na-agba mbọ ife dị mma ekelekwa m nne mụtara gị wee na-ekele Chukwudị Favour Ọzọeze Ojukwu 1 Ojukwu ndị Igbo na Ezeagụ Enugu steeti ọ kelekwa nwanne m mebekwa ka ise m nwanne fụrụ nwanne ya n'anya wee na-ekele Chief Lọlọ Ogbuehi Akụsịnachi na Uruagụ Nnewi ngwa ka anyị kene ebe Benden Ijezie Ifeadigo na Ọzọbụrụ Obi Standard na Karata ka anyị kene Chief Donatus Alakpọ Natus Vice Chairman New Site Karata ngwa ka anyị kele ebe Chika Ugwumba Chairman Partners Club Chika Ụkpọ wee na-ekele Obidike St. Michael ọ ya dịkwara gị mma Chairman anyị ngwa ka anyị kele ebe nnụnụ n'abalị ile Money Making Machine na Morovia Liberia ngwa ka anyị kele Obinna Nwokoro wee buru ekele na-ebule Chief Ejiọfọ ọbụla Echendo na achara ka o siri bịa kedu maka Emeka Baby Omenife 1 CEO Lord Do It isi onye oyiyi dị mma ijekwa Emeka ngwa ka anyị ekele Agba Ego 1 of Ataziala Oluwa 1 of Igbo Ariamo ngwa ka anyị kele Enyi Chairman na ndị Ezeagụ ngwa kenebe Emeka na ụmụnanji aka na-emebe Gold and Diamond na Liberia Oduma aka na-emebe taya na Liberia Ike Odogwu 1 wee na-ekele Polo Design
aka na-emebe senetọ ekike ndị Igbo la Monrovia Karatown Liberia. Wee ga-ekele Oscar Andrew Chairman 12 Disciple Club, Oscar the Young Billionaire, the Brothers Lovers. Wee na-ekele Uni King nwanne ya gazere go. Gee maka Aboki Betasuya nwanne ya gazere go. Wee na-ekele Celestin Okafu Igwe Ojoko. Wee na-ekele Chike Udo Captain Izu Okafu Akpụkọ Ọjị Ajiti Bank Kunu si abịa. Ngwa kelele m Araba nwoke obiọma, Araba nwanne m ya dịkwa gị mma. Wee na-ekele Binto Ojiefiem Ọgala Monrovia niile, ọ ya gazikwere gị nwanne m. Ka ekele mmiri Umuchu Eze Amaloyechi 1 na Monrovia. Wee na-ekele onye ọma Flavor nwanne mmadụ nwanne m. Flavor si nkeleria Obi Adada, onye ọma Flavor dị mkpa nwanne ka ikelekwa agụ. Kwa ka ikelebe Mr. and Mrs. Okwuchukwu Okeke Omenka 1 na Ledo, nwanne m ya gaziere gị chairman anyị n'Uru Agụ Nnewi ka isi abịa. Ngwa ka ikelebe Solomon Patrick SST onye isi ya gaziere gị. Ngwa ka ikelebe Ugochukwu Ezeugo. Kee maka Tupac onye nke anyị, Tupac nwa buru eburu anya ada ma ekelekwala gị. Ngwa ka ikelebe Mr. and Mrs. Obinna Asuzu, former chairman Golden Club of Liberia. Wee na-ekele ya Loriakụ ya Mrs. Joy Obinna Asuzu, udo dịrị unu. Ngwa ka ikene Olowu n'Igbo arịa m, udu na-eti onwe ya 1 Multitude Onowu. Wee na-ekene Kisiri Chukwudi Obiala Osisi Lami Ego la Monrovia ndị Igbo niile, nwanne ya gaziere go. Ngwa ka ikenebe Augustine Ugwunze, Akụrụ ụlọ 1 of Enugu Ezike, Osman Global Worldwide. Ngwa ka ikenebe Innocent Obiwuru Akụatu Egwu 1 n'Ọkịja, former chairman Ihiala Local Government Liberia, onye isi okelekwala go. Ngwa ka ikelebe Abacha ndị Igbo la Monrovia, Abacha ndị Igbo la Liberia. Abacha ya dịkwara gị mma nwanne m, ndị Igbo ji abụ ofu. Ngwa ka ikelebe LS Emeka Pedro Business Center, akala emebe kọmputa la Liberia, from Amekuru Street, ọ kelekwala go. Ngwa ka ijebezi America la enwekwala mmadụ na America, Felix Ụzọchi Emeka Igwe Ọdọopuo ịnọ na America nwanne m. Biko mekwa ka ndị Igbo nọ na America bụrụ ofu. Ekenekwala ngele ọkwa m abụ Prince Nana ebe anyị na-eme ihe bụrụ Ugo Staff Studio na Liberia ebe ọ na-akpọtụ. Mekwa ka ụmụ Igbo bụrụ ofu na America. Onye ji anụ aha ya biko ewe n'iwe, Prince Nana ya bụ m onye egwu, maka egwu dịka Ohimiratata. Prince Nana bụ onye egwu, Ikechukwu Udenna ka esi malụ ụkpọ wee bịa n'ezie. Ugo Star Studio ka anyị na-eme ife, onye chọrọ ịma asị m ya kpọba n'igwe. Anyị bụ ofu, onweghị onye ji adịkwa iche. Anyị bụ ofu, mmadụ ere n'ibe ya ere. Anyị bụ ofu, onye si na n'ibie na-esisisi. Anyị bụ ofu, mmadụ niile bụ ofu ndị, maka na ofu ụbọchị mmadụ ga-anwụ. Igwe niile ga-ala n'osu, maka na anyị niile na-esi n'ofu ebe. Ofu nna bụ Chukwu ya kere anyị niile, ọ bụ ihe ime eji ya ka o ji wee kee anyị. Anyị niile si n'ofu afọ wee bịa, ofu Olise ofu Chukwu bụ ihe na-ekene ụmụ Igbo. O wee kesa ụmụ Igbo wee bịa enye anya afọ anyị. Ụmụ Igbo bụ ndị a gọziri agọzi. Ụmụ Igbo bụ ndị Chukwu kwere n'azụ. Ihe ọbụla siri anyị ike, mgbe anyị kpọrọ Chukwu